Ke ya na e nke ni onu ike ka ị ga-eji kwue ke. Ihe ọ pụtara n'oyibo bụ it means be dressed or to strike. A mata na ihe eke sọ ya ekege, ya bụ ike ekike, ya ekege ekike. Are you dressed? Have you prepared? Or to strike. Ị ga-enwe ike ke mmadụ ọkpọ. Ụmụnne m ndị Enuani, daalụnị. Chukwu ya gọzie ọrụ ejimaka n'isiokwu nke anyị nebanye anya ikpeazụ sọtụtụ. Isiokwu nke anyị ga-enebanye anya tata dị n'ebe ya bụ ke ya na e. Anyị ga-enwe ike ji ya bụ mkpụrụ okwu mepụta isiokwu ọ bụla nwe n'ibe ka anyị nebanye ya anya ka ịhụ. Ke ya na e nke ni onu ike ka ị ga-eji kwue ke. Ihe ọ pụtara n'oyibo bụ it means be dressed or to strike. A mata na ihe eke sọ ya ekege, ya bụ ike ekike, ya ekege ekike. Are you dressed? Have you prepared? Or to strike. Ị ga-enwe ike ke mmadụ ọkpọ or you strike a match. Kee, to create, to share or to monitor. Ya eke mmadụ nke ya Chukwu eke mmadụ, ya eke anụ, ka ọ bụ ya eke nri, ka ọ bụ ya eke egbu. Kee, to divide. Ụnụ ga-ahụ na ya na nke n'iyi mana oyi si na maka na ọnwa bụ e nke nwe onye n'okpuru ọnwa bụ kee, ọnwa bụ kee, kee, kee. Ịghọcha e nke ni nwo dot n'okpuru e, onwe ntụpọ n'okpuru e, ya bụ ị ga-eti ya kpọm. Ee, nke ọzọ bụ kee, to tie something. I'm very sure that there are so many other Igbo words that you will bring out from this particular two alphabets. If you can, let us see them and their translations in the comment section. Thank you so much for joining today's class that we are still doing translation of Igbo words to English. Single words that have polysemous meanings. Thank you and God bless you for supporting our community and for sharing our posts. Ntụgharị nwa anyị ga-enebanye anya bụ isiokwu ndị ọ bụ na n'oyibo na Igbo ya ma nwee ike mara Igbo one bụ one nwụ na-abịa eyizie na agbagwoju anya ya ma nwee ike sị nwa n'onye ọnya ikwunye n'oyibo ka ọ sụọ nwa ka ọ bụ n'Igbo ka ọ sụọ na ọ dịbụ n'Igbo daru ntị anị. Gee ntị ka ịnụwe mme Enuani akpọa mme, oyibo akpọa me. Ya nwee ka o si yi. Ọzọ bụkwa you, oyibo akpọa you. Ya hụga na Enuani Igbo na oyibo bụ nwene. Ọzọkwa anụmanụ, oyibo akpọa animal. Ịma ihe dị n'ime asụsụ a ndị oyibo ya bụ English bụ na ozu oshi gba na ezulukwo na eziri n'asụsụ ndị ọzọ ka o wee mee nke ka o sie ike. Ya ka o ji bụ na onwe onye ndị m ga-asụ n'Enuani ya ma nwere ike tie n'oyibo, onye ndị ga-asụ n'oyibo ya chọọ ma n'Enuani ya ma hụ a. Daalụ, Chukwu ya gọzie unu ka unu si esokwa anyị n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Ejimaka n'isiokwu ndị na anyị na-ebanye anya tata n'ọsọtụ. Ọ bụ n'ọsọtụ, pịa mkpịsị aka eji eke ke ndị ọzọ nwezikwa ike sụọ anyị kirie n'ofu ya na-eri ọsọ gbuo onwe ya. Ee, ụnọ baa n'ụlọ onweli. Ụmụnne m ndị gboo, daalụ, Chukwu ya gọzie unu ka unu si eso anyị nọ n'ụlọ anyị bụ Enuani Cultural Forum. Today we'll be looking at something very interesting and I will have to speak English. I will be looking at these two interesting names that have in recent times proven how versatile the Igbo language is. The name Zara is an Arabic name and it means radiance or blooming flower, while the name Amanda is a Latin name that means lovable or worthy of love. Now, how have these names been adapted into the Igbo diction and the Igbo language as names for female children? We have the name Chizaram. So when you see a young Igbo girl bearing the name Zara, understand that it has been adopted as Igbo name, Chizaram. We as Igbos understand that Chi is your personal God. Chi is like your guardian angel. It is different from the supreme being, which is Chukwu. Now, Chi, Chim Amanda. Chimamanda. When you see an Igbo person bearing the name Amanda, as popularized by our sister and renowned novelist Chimamanda Ngozi Adichie, who has recently affirmed that her name was actually Amanda of the English version until she found herself in a class where there are more than six persons bearing the same name, and she decided to change. And not being able to change her name in her passport and other documents, she decided to adapt the name as Igbo by completing it as Chim Amanda. My personal God, my guardian angels will not fail. Some people mistake it as my God, that is Chukwu Amanda. No, it is Chi. We all know that everyone in Igbo land has his or her own Chi. Maka na isi n'ofu nna amụ mana ofu chi adịghị eke. So everyone has his or her own chi. Chi, when you name a child Chimamanda, it means the child's chi, that child's guardian angel does not fail. I hope you have learned something new today. Daalụ na Chukwu ya gọzie unu unu si eso anyị mụ ụnụ anyị ka ọ na-ekpo ọkụ mana onwe onye mụcha. Daalụ tụnye ọnụ n'ime ya bụ isiokwu anyị wepụcha dịka inwe ikwu na gbasara ya bụ afa na-abịa afọ ọfụ nkwa bụ Chizaram ya na Chimamanda. Can you give your girl child that kind of name? What do you think? Let us know in the comment section.